Ụmụnne m, ọ na-aga eleli m anya n'ọnụ m na-akọ ihe n'ugbo m na-aga iko ngalana. Ekelewa ihe ihere. Ọrụkwa ka 2026 nọ, o nwere zero tolerance. 2026 na onye mee anyhow ya hụ anyhow. Afọ na-achịga. Leweda na nwa agbọghọ Obiọma na ọnọhụ ga ngana. This young lady. Nne ya amụkwashi ya ụkwụ n'aka. Amụjụsa ya oyi. Nne ya nyega make sure na ọ mụrụ nwa ya in one piece, mụpụta n'udo, pịwa ya eto nwa agbọghọ ụmụnne m. Asị di ya si ala bekee elojo ịbịa lụrụ nwaanyị, bịa lụọ ya. Ọ ya ka nwata nwa agbọghọ na paliri onwe ya jike ụchakwa nwa ahụ kweligeme gawa na saloon ebe a na-akwa ihe nkwị, akwị n'anya, akwị n'isi, akwị n'ikpu, ebe niile nkwị, ihe akwụmakwụ, wọkịrịkwụ. Ya ewere mkpụrụ aka 10 wụsawara ha ụmụnne m. Lewedele na ihe nwata nwa agbọghọ na kwụrụ ụgwọ aga palie mbụ aka kwunshiba wụlagha chen aka bantụ faịlị wee ya ka ọnụ ka ala nga. Ọ ya ka akwụchara ya kwụ ụgwọ lega onwe ya ju ya afọ, lega mkpụrụ aka ya masị ya, ya ewere kuru onwe mpempe lawa laruo ntụrụ gawa ịgha ahụ ụmụnne m, jaghe onwe ya ka akpara, bịazie ntụ were mkpụrụ aka ya wụlaga na punene ya, bịa ntụrụ ghọwa ya, bịa ntụrụ buowa ya, bịa ntụrụ vuowa ya, bịa ntụrụ yawa ya, wụrụ mboro ọrụ ubi ọrụ nga were mkpụrụ aka 10 aghọghọ onwe ya ghọkara ịghọ. O kogele tụtụrụ akwa mkpụrụ punene ya, tụtụrụ akwa mkpụrụ sotori ya, gbajaa ya, ọ gbaga ya kpọrọkpọrọ, koge chefuo na ya ebuala nga na mkpụrụ aka, koge ya ọnụ ala nga o bu n'aka, ekote akwa mkpụrụ punene ya, kopuo sotori ya. A na-eme ka che na ọwụ nga dameji ha kwara. Enwe onye ma na mgbe ọ ga ndị ka ya nọ n'ime ahụ ọ ghọtala akpa mmamịrị gị nupụ m. Ọbara ebe niile, mmamịrị ebe niile. Buru ya gbasha ya ka akpara ji akwụ, gị nọ n'ụlọ ọgwụ riom. Agakwuru dọkịta ebe ọ nọ akwakpoga wit ndị na-eji ahụ agaga ward round. Gwa ya na enwere emergency. Dọkịta gị gbuo ya ụtọ gawa rute nga emergency awụrụ ihe na ugbo ene agbaja nwata nwa agbọghọ ụkwụ ya. A na-asọ gịnị mere? Asịrịkwe mbụ aka ya o ji mbụ aka ya aghụghọ onwe ya ghọkara ya aghụghọ onwe ya ghọghọ. Owupu akwa mkpụrụ ihe ụwa, gbajaa akwa mkpụrụ ihe ya, tụtụrụ ka mmamịrị, tụtụrụ onwe ya ọja, buo onwe ya ka mboro ọrụ ubi. Ọja ihe niile, gbaja ihe niile, dopụsacha elu n'ala, vandalize onwe. Dọkịta elega ihe ka efe n'ishi n'iwe na ọnụma ya ka kpara ala nga shi n'ime ya dọọ first layer, ya dọọ second layer. Otu a ka ọ kwagara kwashisecha elu n'ala, kpewe ya zesi na nwe ihe ga-agakwa nga for 1 whole year. Nwoke aga nụkaga di ya nọta okpu ya na mpụrụta ya nọ na ihe ọbụla nọketere di ya ọbara ga-agbagbukwe ya. Ihe ọwụ automatic lock for 1 whole year. 2026 esetụlụla ya. So kama ọ ga-avụgbu onwe agbachie ebe ahụ automatically. 2026 tinyechere 2027. Ọwụnụ nwoke nọtara n'ala Igbo lorute n'ugbo a na-akụ ihe n'ugbo. Ọ gịnị mere nne? Akọcha asị nyetana m ihe ọwa mpụrụtụ m, ya asị mba, asị m na agbachie for 1 whole year. Na agbachie n'ebe ahụ, ọ gịnị kpatara? Ọwụ ha ọrịa ka ọwụ ha accident, ọwụ ihe mgbu, onwe onye nwa agbọghọ ibe nwokorobịa che ya kọ ya ajọ ihe, onwe ha ahụ ekwekwe nothing. Na ọ gara na ebe a na-akwa ihe nkwị n'oru ala, ewere nnọọ mbụ aka kwe mbutem wee na mkpụrụ aka ya lara, were ya laa onwe n'iyi, were ya ọja asacha onwe. Ihe ha ga-akọwara nwoke kọnjitaga obodo oshi ihe ụwa dị ọnụ ebe ahụ. Ego eji ebu nwaanyị n'ala bekee a na-eji agba ala. Ụmụnne ebe kọnji ataga taja ahụ ukwu ehe ha elote ntụrụsọ ha lụrụ nwaanyị gbachalala ihe ụwa nta atagbukwana ha. Ya wuru ihe n'ugbo ka a ga-akụrụ ya na nwata nwaanyị ọ bịara bịa ịlụ na o werele aka ya nye onwe ihe a na-akpọ self vandalization. Tụtụrụla ikpu ya gbajaa, tụtụrụ akwa mkpụrụ ikpu ya gị nkụtọ ya akọja everywhere, gbajaa ihe niile na zoro
opogoro ma blada ma nọrọ ọgwawụ na ọrịa ime ọ ga nwa na ya n'afọ ga-ada achịcha na ọ ga-aghọchicha ihe niile gị n'ala ugbu gwere ihe na-akụ asụ ga-enwe ya ga-enwe biko nụnụ ya la na-akụrụ ihe n'ugbo ene ndị nwe ya ga-asọ ele ihe agha ga-asọ ọ gịnị mere mma mụrụ ya na-aṅụ nụnụ afọ na ọ ga-eme n'ụlọ ya ụnụ mana ụmụ nwaanyị nwa ha lụwa dị ote ọ na-arụ ha ka heaven ka abụọ na-emepe ndị omeibe ndị o jiri na nwa ya dada na doren n'ụlọ taa akwa na-akụ na gịnị kwa gịnị hịara ihe n'ugbo ene na nwatakịrị nwaanyị gara na salon nọrọ ọdụ chịpụtacha mkpụrụ aka iri ha were ụchụ kwa eju ya na mkpụrụ aka ọsọkwa na ihe fisiri nụ ka erụtụnụ mma ile anya ka a ga-ahụ na cs ọ dị mma na ọ dị mma n'ihi na onye nwere anya onye nwere ahụ mgbacha gbachara mgbacha na baịbụl si Chineke nwaanyị were ihe dị mma chọọ onwe gị mma na ọ kwanyere n'aka awụ ihe ọjọọ na o lejiri onwe ya anya hụchachi onwe ya wụ ihe ọjọọ mana ị were ihe na ngangala na ihe yiri wolf mkpụrụ aka wolf kwa ijuo ya n'aka biko nụ n'odo ọ mazighị limiti mgbe ọ mana ya wụ mkpụrụ aka iri ya na-eji ike n'ime otele o kwesịrị ịgakwa ịga ihe ndị n'ugbo ihe otuga nga ihe otuga dị a ọ na-ewi ahụ ọ na-egwu onwe mgbe niile ya na-aghọ ọkịrịghọ gbakịrịgba ọkịrịghọ ọkwa oge ọ ghọtala otu dọkịta were iwe n'ọnụma ndị dọkịta nọ mmadụ atọ na-enwe ike kwestion n'elu ụwa na refri ihe niile o mere na field ị ga-aga na field as long as ọ nọ nga ji westl ị ga-echere tele bọọlụ adị over dọkịta ịnọ at his mercy ọzọ wụ jọji na-akọ ihe n'elu ọkọala gbam ihe ọbụla senta tụrụ echila ebe were ngawa dọkịta elege n'iwe n'ọnụma a na-arịakwa ndị nọ n'ụlọ ọgwụ ya ndị moto ọkọjisiri ụkwụ ma ndị agbatara egbe ma ndị sekuriti kụjara isi ebute mkpa pas furu afọ ma ndị ọrịa ma ndị agadi ma abịakwa kpowe ya imajensi ya wụrụ nwa agbọghọbịa ma ọ gịnị mere ya berite nga agbajaa ya ụkwụ ya na-elezi mkpụrụ aka ya sọ ihe opu n'aka ka o ji gbajaa akwa mkpụrụ granọt Chineke tapanyere ya pinọt ya ewere nnọọ mkpụrụ ihe gbajaa ya ghụpuo ya ghụpuo nene ya ghụpuo sotori ya dọkịta ewere ntị iwe were ala nga ndị ke 9 inches na ezigbote eriri dosasacha elu n'ala gwa ya na for 1 year aka ya gbakwala n'ime ebe ọgwa nwa ga ọbara gbagbuele ọkwa automatic lock onye a gwara nọrọ afọ nọrọ ka oji ike na ebube bịa afọ na onye na-ekweta ya ekwetere mụ na nwa m kwuga ekwega nga nọ akwọte ka 31st night ka ama m ihe m gaga nnọọ keke ebuche n'ushi ụzọ mzoji ụkwụ m gị nọ n'ime gota ugbi m la nkarashi ebe ahụ ote m na-agwọ n'ugbu a agwụrụ m agwụ ara m ka onye terela Dangote jamụrụ akụrụ m gwogwo ụnụ hụ m n'ime gota ụmụ okorobịa makpute nga papụta m ka nga na-apa akpọ hepụta m n'ime ụmụnne m ahụ ngwọ te mmadụ na-eshi agwa akpọrọ m gwogwo kọja ọbụla kpachapụ anya ya afọ na ikwe ya ekweghị ịjụkwana ya ajụ onye ọbụla mara mee ị na-aghụpụ akwa mkpụrụ ọtọ tfiaṅụ